Anyị na-ahụ maka mkpụrụ osisi ka ọ ga-abụ mgbe a kụrụ ya, e wee hụ ya, agbanye ya ọtụtụ mmiri. Ọ nwere ikikere ịtụgharị wee bụrụ ihe dị ukwuu. Nke a bụ ihe nke mkpa. O nwere ihe ị kwenyere Chineke n'ime ya na mmalite nke arọ, mana ị dịghị enwe oge. Naanị ihe ị chọrọ bụ mmetụ aka nke Chineke. Otu mmetụ aka nke Chineke ga-agbanwe akụkọ gị niile. Akwụkwọ nsọ sị na ọ bụrụ na ị nwere okwukwe dị ka mkpụrụ mustard seed, onye nwe anyị ga-asọpụrụ okwukwe gị. Na ụbọchị taa, na mgbasa oziọma nke GCK kwa ụbọchị, onye ọzụzụ atụrụ Kumuyi ga-ewere gị gaa n'ụzọ nke okwukwe. O bụ irube isi ka ị wee dị mma. Irube isi ka ị wee dị mma. Mmadụ niile ndị a Jizọs gwara okwu n'elu nwoke a, ọ bụ onye kpuru isi. Onye nwe anyị wee gwọkọọ aja wee machie ya anya wee sị ya gaa saa iru gị na osimiri ọdọ mmiri. So ọ sịghị ọkwa ị ma na m kpuru isi, i wee na-asị m gaba, o nwekwaghị na onye nyere gị edu m wee gaa. Ọ maara na ọ bụrụ na o rube isi, ọgwụgwọ nsọ ga-abịa. Dịka ị ga-erube isi n'abalị a, ị ga-adị mma. Nenu nwoke a, nwoke dị ukwuu, onye nọ n'ọkwa dị elu, aha ya bụ Neeman. Ọ nụrụ maka ike ọgwụgwọ nsọ nke nọ na onye amụma nke ala Israel. O wee jee. Ọ gara na mpako ya, ọ gara na funie onwe ya elu. O ji mpako wee jee ebe ahụ. O wee bịa ebe ahụ. O nwere ngọzi. O si n'ụzọ dị obosara wee bata, mana o nwere ngọzi nọ n'ime ya. Ọ siro n'ụzọ dị warawara wee banye, nke nchegharị, nke ịdabere n'aka onye nwe anyị, ụzọ warawara nke iso onye nwe anyị Jizọs Kraịst nke na-eduba na ngọzi ahụ. Banye n'ụzọ ahụ dị warawara. Ọ ya mere m ji wee na-akpọ gị n'abalị taa. Ị chọrọ ịhụ inwe Jizọs dịka onye ndu gị, onye nzọpụta gị, onye mgbapụta gị, i wee chọọ ka ị soo ya. Ọ chọrọ ka iso, ị chọrọ ka iso ya nụ. Ọ naghị aga n'ụzọ dị obosara, ọ na-aga n'ụzọ dị warawara. Ọ na-akpọ gị. Ị ga-enwe onye nzọpụta, onye mgbapụta, onye na-agwọ ọrịa, onye na-anapụta mmadụ. Ọ na-aga n'ụzọ ahụ dị warawara. Ị ga-eso ya n'ụzọ ahụ dị warawara. Ngwa ngwa ị werere aka ya wee sị, "Ee, anọ m ebe a, aga m eso Jizọs bido ugbu a wee rue ọgwụgwụ. Ekpebiwo m iso Jizọs, agaghị m alaghachi azụ." Ichigha azụ adịghị ya. Ndụ ebighị ebi ga-abịakwute gị. Baa n'ụzọ ahụ dị warawara. Matu isi 7 amaokwu 13. Matu isi 7 amaokwu 13 si n'ụzọ ahụ, si n'ọnụ ụzọ ahụ dị mkpagide wee banye, n'ihi na obosara ka ụzọ ahụ dị, ụzọ ahụ nke na-eduba na ịla n'iyi dịkwa obosara, ndị na-esi n'ime ya aga buru ibu. Amaokwu nke 15, ọ sị, n'ihi na mkpagide ka ọnụ ụzọ ahụ dị, warawara ka ụzọ ahụ dịkwa nke na-eduba na ndụ, ha dị ole na ole bụ ndị na-achọta ya. Ị ga-eso n'otu na mmadụ ole na ole ahụ na-achọta ya n'abalị taa. Ị ga-abanye. Sị na aga m abanye, aga m abanye n'alaeze ahụ. Kwuo ya, aga m abanye n'alaeze ahụ, aga m aga n'ụzọ ahụ dị warawara nke na-eruba n'eluigwe. Ngwa ngwa ị bịara, onye nwe anyị agaghị ajụ gị, n'agbanyeghị otu i si wee jọọ njọ ndụ gị, otu ndụ gị si wee jọọ njọ na mgbe gara aga. Ị ga-enwe nzọpụta n'abalị taa. Ị ga-enwe mgbapụta n'abalị taa. Ị ga-enwe nnwogha nke ndụ n'abalị taa n'aha Jizọs. Ọ ga-enye gị ihe niile ị chọrọ. Okwu ọzọ, mkpụrụ okwu ọzọ bụ nata arụ, nata okwu ya niile. Dịka ị na-anata n'abalị a, eluigwe ga-emeghere gị. A ga-enwe nzosa mmiri ozuzo ga-agbadata, ihe ịrịba ama ga-agbadata, ndụ ebighị ebi ga-abịakwute gị, ngọzi a na-agaghị agụkọ ọnụ ga-abụ nke gị n'abalị taa n'aha Jizọs. Nabata. Anara m, anara m. Ka ha ra bụ ndị nara ya nụ, ha ka o nyere ike, ka ọ na-enye ndụ ebighị ebi, ike iji wee bụrụ ụmụ Chineke, ndị kwere n'aha ya. Anara m ya. Na ya na Job isi 12 amaokwu 12. Job isi 12 amaokwu 12. Arịọ gị, nara iwu ahụ n'ọnụ ya, kpọkọbakwa okwu ya n'obi gị, nara ya. Arịọ gị, ana m arịọ gị, nara iwu n'ọnụ ya, kpọkọbakwa okwu ya n'obi gị. Amaokwu 13 na-agwa anyị, ọ bụrụ na ị ga-alaghachi, jeghachikwute onye pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị ga-alaghachikwute onye kere gị, onye mgbapụta gị, onye nzọpụta gị, onye na-agwọ ọrịa. Ihe ọ bụla nke ị chọrọ ka ị nwee, dị ka otu ihe ka ị ga-echeta. Nke mbụ, otu mmetụ aka bụ ihe ị chọrọ. Nke abụọ, naanị tụkwasị obi na ihe Kraịst kwuru. Nke atọ, mepee akọnuche obi gị nke abịakwute gị. Ya mere, dị ka nwaanyị nke e liri n'ozi anyị taa, gaa n'iru ị na-ezo nzọụkwụ nke okwukwe na ihe niile bụ atụmanya gị, dị ka anyị na-ataghachi n'ime ije ozi ahụ. Onye nnapụta, ọ bụrụ na ị ga-alaghachikọta onye pụrụ ime ihe niile, a ga-ewuli gị dịka ụlọ. Ihe niile nke a kụwara akụwara na ndụ gị, onye nwe anyị ga-ewuzi ya. Ị ga-ewepụkwa ajọ omume, mee ka ajọ omume dị n'ebe dị anya n'ụlọ gị. Ị sị, ajọ omume, onwezighị ihe mụ na gị nwekọrọ. Mmehie, onwezighị ihe mụ na gị nwekọrọ. Ijehie, mụ na gị enwezighị ihe ọbụla ọzọ. Ekwensu, mmụọ ọjọọ, mụ na unu enweozi ihe ọbụla ime ọzọ. Abịakwutegwo m onye nwe anyị, aga m anọgide n'ime onye nwe anyị. Eluigwe ga-enwe obi ụtọ n'ebe ị nọ. Chineke ga-enwe obi ụtọ n'ebe ị nọ. Ọ ga-asị gị, yọọ m ihe ọbụla ị chọrọ. N'abalị taa, ngọzi ga-abata ejupụta na ndụ gị n'aha Jizọs. Na ya na amaokwu 18, amaokwu 18. Ị ga-ekwubikwa okwu, a ga-emekwa ka o guzosie ike. Ihe ọ bụla ị kwuru n'abalị taa, ọ ga-adị ka iwu a na-agaghị agbagha agbagha. Ihe ọ bụla m ga-ekpere gị ekpere n'abalị taa, ọ ga-adị ka iwu a na-adịghị agbagha agbagha. Ndị iro gị agaghị agbagha atụgharị ngọzi nke Chineke. Ekwensu agaghị atụgharị ngọzi nke Chineke. Ụwa agaghị atụgharị ngọzi nke Chineke. Ọbụna ekweghị ekweghị mgbe gara aga na ndụ nke gara aga agaghị agbagha ma tụgharịa ngọzi nke Chineke na ndụ gị n'abalị taa n'aha Jizọs. Gị onwe gị ga-ekwubikwa okwu, a ga-emekwa ka o guzosiere gị ike, ihe ga-enwukwa n'ụzọ gị niile. Ọchịchịrị niile ga-apụ na ndụ gị, mgbagwoju anya ga-apụ na ndụ gị, ike ekwensu ga-apụ na ndụ gị. Ana m afụ gị dịka onye nwere onwe ya, onye nwere onwe ya kpamkpam. Ị na-arịgo ugwu ahụ n'ebe akara aka gị dị. Ihe niile akara aka nke ekwensu chee ịnara gị, ị ga-anabata, ị ga-anara ya taa. Ọ bụ mmadụ ka m na-agwa okwu a taa? Too Chineke. Dịka Josef nwetara akara aka ya, otu a ka ị ga-esi nweghachite akara aka gị. Mgbe mmiri ozuzo nke ngọzi crusade a ga-agasị, ị ga na-aga n'ụzọ na-arịgo elu ruo mgbe ị ruru n'enye ebe edobere ihe nweta gị. Enwere m udo, enwere m mgbaghara, enwere m nzọpụta. Daalụ, Onye nwe anyị, emewo ya. Ka m kpere gị ekpere ugbu a. Nna, n'aha Jizọs, ana m ekpere onye ọbụla ekpere, onye nụworo, onye bịaworo, onye nara na-anabata mgbaghara gị na udo gị ugbu a. Gbaghara ha n'aha Jizọs. Kwee ka nzọpụta gị bịa n'obi ọbụla, n'ebe a, n'ebe ahụ, na ụdọ nzikọrịta ozi, na obodo ọbụla, n'ebe ọbụla. Onye nwe anyị, ị naghị ene mmadụ anya n'iru. Zọpụta ha, gbaghara ha, nye ha udo gị ugbu a n'aha Jizọs. Anyị ekene gị, Onye nwe anyị. Anyị maara na ịzawo, emewo ya, ịzọpụtawo ha. Ha nwere okwukwe na gị, ịgbagharawo ha. Mee ka o guzosie ike nye obi ọbụla n'aha Jizọs. Daalụ, Onye nwe anyị. Daalụ, Onye nwe anyị. Daalụ, Onye nwe anyị. Anyị kpere n'aha Jizọs. Nna, n'aha Jizọs, anyị na-enye gị ekele, anyị na-enye gị otuto, n'ihi na idowe iru gị n'ebe ụmụ gị niile nọ, ebe ọbụla ugbu a, n'aha Jizọs. Site n'okwukwe anyị na-emetụ gị aka. Ndị kpuru ìsì, ndị ngwụrọ, ndị ntị ochie, ndị dara ogbi, ndị nwere ọrịa kansa, ndị nwere ụkwara nta, ndị nwere ọkwa akpịrị, ndị nwere mkpumkpu azụ, ndị nwere ụkwụ mmiri, ụdị ọrịa ọbụla, ma ọ bụ anya ikpu isi, ma ọ bụ ọya shuga, ugbu a, site n'okwukwe, onye ọbụla ga-emetụ gị aka n'aha Jizọs. Ike ọgwụgwọ nsọ siri n'eluigwe, ike dị ukwuu si n'eluigwe, nnapụta ọgwụgwọ nsọ si n'eluigwe, ike nke na-eme ihe ịrịba ama siri n'eluigwe, ihe ịrịba ama nke na-ebupụ ugwu siri n'eluigwe, ike nke Chineke nke siri n'eluigwe, ka o metụ onye ọbụla aka ugbu a, n'aka nri m, n'aka ekpe m, n'iru m, n'ezi, ebe ọbụla, n'ebe ọbụla, n'ọgbakọ ọbụla, na mba ọbụla, na onye ọbụla, na ezinụlọ ọbụla, onye ọbụla nke sonyere anyị ugbu a. Onye nwe anyị, jikọọ ha na ike nke ihe ịrịba ama gị. Onye nwe anyị, emewo ya. Anyị kwere, emewo ya. Anyị maara, emewo ya. Anyị na-ekwupụta, emewo ya. Daalụ, Onye nwe anyị. Anyị kpere n'aha Jizọs. Onye nwe anyị hụrụ gị n'anya. Ekene dịrị gị maka isonyere anyị maka GCK kwa ụbọchị nke mgbasa ozi ọma nke onye ọzụzụ atụrụ GCK. Ịhụnanya nke Kraịst bụ nke na-agagharị na-edu gị mgbe niile, n'oge niile nke ndeke gị. Ọ bụ enyi nke na-enwe mmasị maka gị. Obi dị anyị ụtọ na ị na-esonyere anyị. Ụzọ kachasị mma ị ga-esi wee zutere anyị site n'ụdọ nzikọrịta ozi ọgbakọ mgbasa ozi GCK. Anyị nwekwara ohere ị ga-esi wee lere ozi ndị ọzọ, ihe ndị ọzọ ị nwere iji wee nyere gị aka n'ije ozi a n'ụzọ anyị ga-esi wee kpere gị ekpere. Anyị hụrụ gị n'anya, mana Chineke hụrụ gị n'anya wee karịa. Anyị na-echere gị n'ọgbakọ mgbasa ozi ọma GCK. Ndewo.